Enwere bond dị iche iche. Enwere bond njikọta dị iche iche. Enwere bond na-ejikọta di na nwanyị. Nwee bond na-ejikọta nwanne na nwanne, siblings. Nwee bond na-ejikọta nne na nwa, nna na nwa. Ya wụ 3 strong bonds. Nwee bond na-ejikọta mmadụ na chie. Bond na-ejikọta mmadụ na chie. Ọ ya ihe ha na-asị mara chi ị na-efe. Na gị mara chi gị, obi gị dị basaa, gị were chi gị hiwe isi. Ndụ gị dị highly protected. Mee ihe kwesịrị ka ime. Mana echefukwala izere onwe gị ndụ. Gị zere onwe gị ndụ na ụdị ị ga-emeli enwe ihe mee nke ị ga-emewu ma ọfọzi hapụrụ Chineke kefuru afọ. Gị nwee good relationship with chi gị. Nwanne m onye ị ga na-aga n'ala. Then enwere bond ka jikọtara nne na nwa, nna na nwa. Bond ahụ gịnị? Ị mara na ihe awụ ọbara ṅụ na ọwụ gị buru nwa n'afọ 9 months, gị na nwunye gị buru ya sọfaa ya mụọ ya. Ọ bụrụ na ọ bụghị naanị nwa ha n'aka unu ji, Chineke agọzie unu wete mkpụrụ, unu enwee ụmụaka. Ekwekwala ekwe ọ gị mee bond kwesịrị iji nne na nwa. Some of them n'ime ụmụ gị feel wedat na bond ahụ connect ga ikekwe na ịhụrụ nwanne ha ke n'anya too much, ịhụcha ha n'anya. Ọ gị hụ ihe yiri eziokwu because of ịhụrụ nwa nke n'anya, ọ na ị na-ele anya na ke ga-aghọ ihe a Chukwu na igwe. Ịma ihe itezi iwere na mkpụrụ obi na-ahụta ụmụ na-ekwu okwu n'isi ha na ke ahụ ga m kele na ọ ga-awụ mmadụ, ọwa ahụ ga m kele na agụgụ, ọwa ahụ ga m kele na ọ ga-ebute n'ure. Hello, ịma ihe ha ga-awụ hụkọta ha n'anya. That bond share ya equally ka o jikọta gị na ụmụ gị niile. Ka awụ for ndị nne na nna. Now enwere bond na-ejikọta ụmụnne, siblings. Ndị ṅụfọrọ ara na ndị aṅụfọrọ ara. Ndị otu afọ buru, the same akwakporo, otu nne mụrụ, otu nna mụrụ. Siblings, otu ọbara, otu nne. Enwere bond na-ejide ha. Gị nwee nwanne gị, enwe ọnọdụ ịhụrụ onwe gị n'ime nwanne gị. Gị bido mewe 1 or 2. Hello, enwere ihe a na-akpọ ikwu nne. Uliri jiri gị na nwanne gị ahụ mere gị na nwanne gị ji wụrụ nwanne. Ya dokwe gị anya na aka nwetara ọcha. Gị bido imegide nwanne gị n'ụdị ọbụla ma ọ ga-esi ihe nwanne gị nwere nọ so hapụchara gị ya erie ya. O zuru gị chọwa ndụ ya. Hello, kama na-ehi ụra. Hello, mgbe ị na-akwafu ọbara nwanne gị, ọkwa part of you, ọbara nke ị kwafuru. Ma o mee n'izu, ọ ga-eme n'ọnwa. Ị ga-enweta ụgwọ ọlụ gị. A na-agbaghakwa ya agbagha. Ị gaghị akwafu ọbara nwanne gị, gị relax aka nka. Ụmụ gị na-eme ọfụma, ọ na-anọrọ forever and ever, gị relax. No, ọ ọbara gị ka ị kwafuru. Otu ụbọchị it will rise up and speak against you. Ka wụ bond ji for ụmụnne. Na-abịa nwee bond ka eji di na nwunye. Gị hụ mmadụ abụọ hụrụ onwe ha n'anya, anọ hụ n'enyi, emeghị enyi. Ya wụ di na nwanyị nọ n'ime a well established marriage, a constitution Chineke na hiwere na ọ wụ otu a ka o si edenwe ihe. Gị hụ di na nwanyị nọ n'ime marriage hụrụ onwe ha n'anya, ha enwe strong bond jikọtara ha. Gị bido gbaa kpụrụkpụrụ itisa ha. Ọwụ bond, ọwụ di na nwanyị niile ka ị ga-etisa ahụ elom. Enwere ka ị ga-etisa ekpezuo nwoke ahụ n'ihi na akaraka onye na chi. Ịnụ ngalugbo ene. Kedu onye bondụrụ with? Kedu ndị bondụrụ nọ ị na-ele anya na ha ekwesịghị ịnọ? Ọ ya wụrụ nwanne gị sị na ya hụrụ uri ya na o kwesịghị. Bushara na video na ụmụnne m. Toruo ntị ala. The next video m ga-drop after this one will explain better. Yes. Bara na eshu ushi. Ma ị nụghị ushi ọbara nwanne gị. Ma ị ma ahụ nwanne gị. Ka m mara m ikwu okwu. Ka m ghara ịgbatị okwu a. The next video will explain better. Onye eme ọnụ. Ma thank God for everything. Udo dịrị unu. Watch out for the next video. Udo dịrị unu.